Enwere okwu ndị m kwuru mbọsị mbọ mụ na ndị BBC bụ kwuru okwu m chọrọ ịkọwasị ọfụma, mana tutu m ekwu okwu a enwere akụkọ m ga-akọrọ unu. Around 2005 ofu enyi m nwoke Asai Dokubo ejidere ya. So mgbe m nụrụ ya ma akpọ lọya mbụ Festus Keyamo, meme Festus Keyamo engage ka ọ gaa onwe ihe gbasara maka ya. Echi ahụ m mesịrị Festus Keyamo engage ka chi hụrụ early in the morning around 5 a.m. akara igwe m akpọ mee n'anya. Ọ bụrụ one of my friends were diplomat, as a matter of fact a deputy ambassador, ya akpọ m sị m na kedu m si ọ dị mma. I'm the oke m si ya dị m oke. Na ya chọrọ na ya echere m egudego m si ya mbe nwa onye gudere m. Okay, na ya chere m egudego m si ya mbe nwa onye gudere m. Okay, bye bye. Ya hanga ọ. So ka chi nwụchalụ mbọsị ahụ na-aga around 4 p.m. ma agawa ịgba bọọlụ na field with ụmụaka be anyị. Anyị nọzi ebe anyị na-agba bọọlụ, lekwe ka one bus Costa na ụmụ bọsịs anụwa ndị a na-akpọ dịka Costa bus, just Costa bus. Ha juru ya na ndị youth corpers. Enwere onye ma ihe gaga ọ mgbe ha rutere na field ka ha bido gbọwazi egbe ebe anyị na-agba bọọlụ. Onye ọbụla na-agbawa ọsọ, ama m na ọmụnwa ka ha na-achọ. So ha achụwa m, ha ncha nọ na Costa bus ahụ na-agba egbe n'elu, na-akwa n'egbe until ha gụde m. Mgbe ha gụdere m, sọ mụnwa ka ha dị interested in. Ha were m tinye na bọs buru mgbe gawa. So mgbe ihe a mesịrị, the next day nwaanyị m akpọ that ambassador, deputy ambassador, maka na ọ wụ enyi m or a family friend. Ya sị nwaanyị m, na ya gwara m na ya nyere m lead, mana m dikodu lead ya nyere m. Na ya nyekwara m lead, mana m dikodu lead ya nyere m. So nwaanyị m asị ya ka enye ụdị lead. Ya sị mba, onye ya ga-akọwara ya, bet na mgbe ọnwụ na ọ fụrụ m na ọ jụọ m na pa ya nyere m lead o nyere m bụ na ịgbara m ama lekwa ihe na-eme ọ dịka ji ime, mana aghọtara m ya otu ahụ. Nche m ọ na-ajụ maka ọdịna mma nke m, maka mistake a mere due to my ignorance. M nọ na detention for more than 2 years, mana asị na m ghọtara ihe ọ na-ekwu, aka egide m oge ahụ, and aka m aga mkpọrọ aha m gara detention m gara. So m ji na-ekwu ihe a bụ dịka m si na-ekwu mbụ, ihe mmadụ na-amarọ ka ya. Unu na-esi anya, unu ga-afụ na Palestine nwebu PLO, Palestine Liberation Organization, nke Yasser Arafat bụ onye isi ha. Mana emekwara nwee Hamas with a youth wing. Today Yasser Arafat anọzi ya, ọnwụgo. Mana Hamas nọ in government, they recognized by the United Nations. Mana nsogbu ha ka bụchapụkwuru, mana ahụrụ ha as a country recognized by the United Nations. Ihe m ji na-akọsịrị unu ihe ndị a bụ otu the struggle si na-aga ugbu a na Biafra. Kama ehi gị ga-agbafere gị egbubiri ya ọdụ. Kama ehi gị ga-agbafere agbala ha gị.
ga-egbubiri ya ọdụ. Anyị ga-eleba anya chegharịa echiche jụọ onwe anyị ajụjụ ka ihe anyị chọrọ. Ọ bụrụ na ọ Biafra ka anyị chọrọ, anyị ga-achọ ka anyị ga-esi enweta Biafra. Ọ bụ ihe anyị na-eme taa, maka na ihe anyị na-eme taa enwe ebe ọ ga-eduru anyị. Ihe anyị ga-eme taa, m kwuru mbọsị ahụ na BBC Igbo, anyị ga-eburu egbe niile a ndị otu anyị ndị ka ọzọ ji agbaga na South East taa. Anyị ga-eburu ya gaa na the creeks of Niger Delta. Ọ wụ ebe ahụ ka ọ ga-awa anyị gaa kwụsị mmanụ flow, crude oil. Ụwa niile amara na anyị abịago, anyị adịgo serious. Ọ gwụla the only area anyị ga-esi enweta Biafra, enwe ebe ọzọ. Egbe niile anyị na-agba kịta na-agbagbesi ndị be anyị, si na anyị na-achụ ndị Hausa, anyị na-achụ Fulani, anyị na-achụ herdsmen, anyị na-eme nka. Enwe ebe ọ ga-eduru anyị, enweghị ka a ga-esi mee ka isi ya nweta Biafra. Mana ihe mamarọdụ bụ isi egbe ahụ a na-agba maka Biafra. Ọhịa mamarọ ọ maka Biafra, enwe ebe anyị ji azụ aja. Mana ama anụ ka esi na-ekwe ka ọ dị ka ọ bụ ka e wee chọpụ gọọmenti nọ n'Imo steeti ka etinye state of emergency. Elu uru ọ ga-abakwara n'anyị na Biafra. Ihe anyị ga-eme ka anyị hapụ ihe ndị ahụ, hapụ ihe niile bere n'abalị si n'ọba anwụ, ka anyị refocus channel all our efforts to the creeks of Niger Delta. Ime nke a, we have to get the confidence of the people of the Niger Delta. Oge ndị anyị na-ekwu okwu ịbịakọta ọnụ na-ekwu okwu de facto customary government, eso m na ndị wepụtara ka a bụrụ ndị isi chairman ka m si mba ka enye ya Asara Edukobo. Enweghị onye ma ihe m ji si ka enye ya Asara Edukobo. Also, our European representative were gone Kangwal the next day, him ji mayor. Oh, maka the oil in Niger Delta. Ama m na emesịa gaa n'elu gaa na ebe egwu a ga-agba ya final bụ na Niger Delta, the creek of Niger Delta. Ihe a na-akọ 3 superpowers today, they determine the economy of Nigeria: Britain, America, China. Ladies are from Nigeria, no Britain, where man America they are maybe invest heavily na Niger Delta, na crude oil exploration. Investment here na-achọ karịa nke Britain. Ha enwe more hand, upper hand na ihe gbasara Nigeria, na face of Nigeria. So ha ọbụla na-emezi ha na-edictate ya because of the investment. A nọkwana n'elu ya now with ego niile Nigeria bikọrọ from China. Ha na-ama mgbe a ga-akwụ ya. Chinese enwekwala interest in the economy of Nigeria. Interest niile a kedu ebe ọ na-aga? Crude oil. Ka ha ga-eji akwụ ya crude oil. Investments niile a emere ma America ma Britain mere na crude oil sector. Ka ha ga-eji akwụ ya crude oil. Ị chọrọ ime ka ụwa nye gị ihe ị chọrọ, ịkwụsị ya. Isheki ha na sọsọ isheki ya a ga-asị gị chere biko na agagakwa n'ebe ahụ. Ihe niile ya hụrụ ị na-agbagharị kamgbe echi ya ebie n'otu ntabi anya. Any moment the superpowers are for now. Investment in Nigeria, investments ha dịra shaking. Anaghị achọghị him onye wụ president na onye na-awụ president. Ha dị interested na crude oil because of their investment.
onye ga-determine the flow of oil ka ha ma ọ bụrụ na ekwụsị the flow of oil today Nigeria the international community amadụ onye bụ Buhari amaghị onye bụ ka na-akọghịrị onye ha ma that person na-determine ya ị ga-anọ ha kpọọ gị ị ga-anọ ihe ndị chọga ma referendum asịkwa ma United Nations asịkwa ha ga-eji aka ha eme ya arrange ha ga-eji aka ha kụọ ya kụbie ka ịgbara ị ga-anọ na be gị ha rụcha ihe ndị a because they have to protect their interest. Their interest is oil. mana ị nọ n'ebe a bụ ndị polisi na n'ahịa egbe bụ ndị amị n'ahịa egbe na-agbagbo isi ndị bụ na-agbachiri nkịtị na-eche gbasara when their interest is not at stake gbasara agbachiri nkịtị Nigeria agbachiri nkịtị maka na their interest are at stake megide ha tinye emergency na southeast ndị ahụ iche na sọpọtụ gị ma ndị Yoruba asịkwa ma ndị ebe a asịkwa ha chiri azụ obidokwa na southeast unu nwere ike ịnọ for years the other zones na-aga na-eme ha soro na-aga na-ebi their normal life dịka ha ebidobu na 1967-70 mgbe ị na-apụta ha gaala fa mgbe ị na-apụta n'ime e nwere ka asịkwa gị na properties niile ndị anyị nwegasịrị ebe na ọ ghọọla abandon property onye ọbụla were pride ya ngala ya niile tiba n'akụkụ jụọ onwe ya ajụjụ ka ha chọrọ ọ Biafra. If the answer is yes, ya gwara unu ugbu a bụla so the only solution. Enweghị ọzọ with the solution. Ama m a ga-asị hey ndị mmadụ through blackmail and propaganda and lies mgbe ndị onwe ihe amasị ha so ma akparịchala ndị Niger Delta so ma akparịchala ndị leaders mana onye ọwụ na ọwụghị a ga-echewe na anyị ga-alaghachi azụ were ngala anyị niile dobe n'azụ a ga-alaghachi azụ enwe ndị mejọrọ ebe ahụ anyị ayọ ha m ga-ayọ de facto gọọmenti gear your programs toward that line. Hapụnụ nke a na-apụta na na-akọ kweshi onye nka enweghị m chọrọ ịkpa nhata ma onye ọwụ na m kwuru amago onwe ya ịbịa program go bụrụzie onye nka fine ndị a na-eme adịrọ mma mana gịnị ka a ga-eme ka anyị wee ya na like Palestine enwere PLO nwe Hamas onwe ndị ka ekwe na violence ha mee violence ha ekwewo ndị ka esi udo dịkwa mma a na-emekwa otu ahụ mana ndị ka ekwe na violence take this violence and channel it to the appropriate place which is the truth of Niger Delta. Onye ọbụla ga-etinye aka enye aka enwe ndị na-ekwe na violence aka pesa anyị ekwe na violence beta ga ya ọkwa program anyị program Biafra aside the coup but very important that's a role to play. Ndị a niile nụrụ nke mbụ aha mgbe ya na-adụ anọ ya akpọbatasị ya ndị otu anyị enye aka onye ọbụla enye aka akụbi ha n'ebe aha kwụsị oil na flow out a ga-enwe allocation no allocation na elekwana ebe allocation si aga ndị a niile krecha steeti ha maka oil steeti ndị ama function na ọma ọrụzi ọrụ enwezi ego ndị emirs ga-eke ma imams ma malams ga-eke through allocation enwe nke Nigeria ga-eji na-arụ ọrụ through allocation ọ mmadụ ga-agbazi ha na oge eberela na mgbagbu ọ mmadụ ga-agbazi international community na unu ga-abịa kwuo eziokwu ugbu a ohe m chọrọ egwu unu mana enwe ihe m chọrọ ụka m chọrọ iji were kwụsị ihe m na-ekwu ugbu a ama m ụlọ ma egwu a na-akpọ ikirike onye oshi mma na 2011 onye gọvanọ of Imo steeti mgbe awụ Hakim mụ na ya adịchara na mma mgbe ahụ maka na okwu na-esere mụ na ya mgbe Rochas bịara ka nyere ya aka nye ya sọpọt m sị na m ga-asọpọt ya mekpọrọ ya ga Enugu ka fụ nna ya Ojukwu
Ojukwusim support and I'm here ticket na zone ya to me. So oge election bidoro campaign nye ka na-akpọtọ nwanne ịbụ na na-akpọ Hakim Ikiri ka a na-akpọ ya mgbe anyị ji wee kọtọọ ya. Hakim na Rochas abụ ọkwa onye oshi na ọ bụ nka mana mgbe e mesịrị at the end of the day through the help of God Rochas win on Hakim bụrụ gọvanọ. Orudu few months Rochas apụtachi ihe ọwụ bido kụtuo ụlọ ndị mmadụ bụ isiwa ndị mee ihe niile mpụ niile o mere oge ahụ. Ndị ọkada niile a na-agụrụ ya ekpere egwu mgbe ahụ onye ọbụla chenjie owe igwe yere ofu mbọsị. Hakim abata na Owerri gaa na one supermarket, I think Maris also na-azụ onye inside the supermarket. Ndị ọkada niile abịa n'ụlọ Hakim nọ in town nọ na supermarket ha gbakọ juru ebe a na-agụ egwu ikiriko onye oshi mma, ikiriko onye oshi mma, ikiriko onye oshi mma. Hakim nọkwa n'ime supermarket na-ege ntị ha na-agụ ya street niile eshie. Hakim ewere nwayọ pụta na-ele ha ekwu na-agụrụ ya egwu ya soro ha gbawa egwu gbagide sị ha chere sị ha agwakwara mụ na agwa ndị ka na-agụ ikiriko onye oshi mma, ikiriko onye oshi mma. Hakim na-agụ agwakwara mụ na agwa. He m ji wee na-atụrụ unu ilu abụọ. Ihe a m gwara unu taa m ga-agụrụ ya unu n'ọganihu. Ọ bụrụ na unu ka ajisi onye ọbụla jisi aka ike ugbu aga na the cliffs of Niger Delta kwụsị oil, unu ga-ahụ ihe niile anyị sọpụtara kamgbe afọ ole gara aga a ga-akụbi ya ka ịgbada. Unu ga-ahụ ka a ga-esi enweta Biafra. Olu mgbe ahụ m ga-akụkwara unu egwu asị agwakwara mụ na agwa. Mana unu neglect ihe m na-agwa unu ugbu a bụrụ egbe na-agbagbu isi ụmụnne anyị na-akọ ọsọ havoc na South East. Mmiri ga-ama unu, mmiri agaghị ga-ama onye ọwụla, ma ndị nọ na South East, ma ndị nọ na Nigeria, ma ndị nọ na ofesi. Mmiri, ezigbo mmiri ga-ama unu. Mmiri aha na-ezo na-eji kịta ụzọ egbe. Unu echekwana na ihe gara niile a na-eme na iwe na Nigeria na problem bla bla bla. Osetu ndị niile ihe niile ịhụrụ na-eme na Lagos, Ibadan ha ga-akwụsị. Ihe niile ịhụrụ na-eme n'ugwu Awụsa ga-akwụsị. Osete n'ala Igbo ugbu a ịka gwa ya dịka ebe mmiri gbasara ọwụ n'ụwa ka mmiri ha ga-ama. Ndị niile ga-apụsị. Unu ga-anọzi na-ele anya sọ otu akwa ụwa dị. Ndị ahụ chere ugbu a sọpọtas unu revolushọn n'elu revolushọn n'ala ndị a ga-ewuturu ọcha. Ọrụ ndị Igbo ga-ata afọ ya, ọrụ South East ga-ata afọ ya. Even South a ahasu unu maka ndị be anyị amarụ ya. Ọ ya ka m na-agwa unu, m ga-agụkwara unu agwakwara mụ na agwa. Ndewo.